Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. N'abalị a achọrọ m ịgwa unu okwu nwatakịrị banyere odudu nke mmụọ nsọ. Otu mmụọ nsọ si edu m. Na ndị Kọrentị nke abụọ isi 3 amaokwu 8, Pọl sị na ọ bụ ọrụ ya dịka onye ọka ozi ọma ime ka ndị mmadụ nweta ma bụrụ ndị mmụọ nsọ na-edu. Ya sị, gịnị ka oge nke mmụọ? Ọlụ nke ime mmụọ, nke ọlụ ya bụ ime ka ndị mmadụ nweta ma bụrụ ndị mmụọ nsọ na-edu, ka ha nwetakwuo ebube dị elu karịa mgbe e nyere iwu. Chee maka nke a, ọ bụ ọrụ m, ma ekwekwara m ọ bụ ọrụ onye ọka ozi ọma ọbụla ịkụziri ndị mmadụ n'ezie okwu Chineke niile, ma ịkụziri ndị mmadụ otu esi ebi ndụ nke jupụtara na mmụọ nsọ oge niile. Otu ọ dị, ijupụta na mmụọ nsọ oge niile. Ma achọrọ m ịgba unu niile ume na ngwụcha izu a niile, makwa ụbọchị nke ndụ gị, ikpe ekpere na a ga-emeju gị ruo mgbe ị ga na-awụfusi site na nnọnyere na ike nke mmụọ nsọ. Ka m gwa gị, ụwa nọ n'egwu ncheramanya. Mgbe ndị mmadụ bịara ebe onye kwere ekwe nọ, ihe ha chọrọ bụ nke si na ndụ anyị asọpụta. Nke a ga-eme ihe dị iche na ndụ mmadụ ọzọ. Ma achọrọ m inwe mwụfusi nke a n'ime ndụ m ruo na o nwere ike agaghị ndị m ezi mmadụ ozi ọma. N'ezie, na-ekwugeghị dịka m na-ekwu n'abalị a, mgbe m gara n'ọma ahịa, mgbe m gara ebe a na-azụ ihe, achọrọ m ka ndị mmadụ mara na e nwere ihe dị iche n'ime ndụ m. Ma ekwenyere m na ọ bụ ọrụ m dịka onye ọka ozi ọma ịkụziri gị ndụmọdụ niile nke okwu Chineke, ma karịchasịa ịmata ọrụ dị ebube nke mmụọ nsọ. Mgbe Jizọs na-ala, ọ sị na ọ ga-ezite mmụọ nsọ. Ya sị na ọ ga-aka mma na ọ bụrụ na ya pụọ, n'ihi na mgbe m pụrụ aga m ezite mmụọ nsọ. Jizọs na-anọ otu ebe otu oge n'ihi na ọ nọ n'anụ arụ dịka anyị nọ, ma mmụọ nsọ nọ n'ime anyị niile, na-arụ ọrụ n'ime anyị niile, oge niile, ebe niile, n'ebe niile nke ụwa. Nke a bụ ihe Jizọs ji si na unu ga-eme ka ha rabụ ihe niile nke m mere, ma karịkwa ka unu ga-eme. Onwe onye ọbụla n'ime anyị naanị ya nwere ike ime ihe ndị dị ukwuu, ma anyị niile na-arụkọta ọrụ n'otu nwere ike ime ihe ndị dị ukwuu karịa Jizọs mere, n'ihi na mmụọ nsọ nọ n'ime anyị niile na-arụ ọrụ. Ya mere anyị chọrọ inweta ma bụrụ ndị emejupụtakwara, ma bụrụ ndị mmụọ nsọ na-edu. Ịma ihe banyere ịbụ onye mmụọ nsọ na-edu bụ ihe dị oke mkpa. Ma enwere m ike ịgwa gị, abụ m onye oyiri Kraịst ruo ọtụtụ afọ. N'ezie, onye hụrụ Chineke n'anya ma na-aga ụlọ ụka mgbe niile, ma amaghị m ihe ọbụla banyere mmụọ nsọ idu mmadụ. Onye duga m bụ Joyce nọ na-edu m na-eme ihe m chọrọ ime. Ma ihe a na-akpọ nke a bụ oyiri Kraịst nke anụ arụ. Nke a bụ ihe Pọl na-ekwu mgbe niile mgbe ọ na-ekwu banyere ndị mmadụ ndị nọ n'anụ arụ. Ma mgbe anyị mụta otu esi enwe odudu nke mmụọ nsọ, mmụọ nsọ na-edupụ anyị site n'okike agbụ banye na mmeri. Ọ na-egosi anyị ihe anyị ga-eme mgbe anyị nwere nsogbu n'ime ọnọdụ. Ọ na-edu anyị n'ebe dị ukwuu nke mkpebi mgbanwe nke ime mmụọ na ndụ anyị. Ma ọ na-edu anyị na ihe ntakịrị ọbụla kwa ụbọchị, nke nwere ike o nweghị ihe ọbụla ọ pụtara nye onye ọbụla ọzọ karịa gị onwe gị. Anyị kwesịrị inwe ụdịka mmekọrịta anyị na mmụọ nsọ. Ya wee sị, achọrọ m ka ị bụrụ onye mmụọ nsọ na-edu ma mejupụtakwa. Ugbu a, ndị Tesalonaịka nke mbụ isi 5 amaokwu 22, 23 ruo 24 si na ihe ọjọọ wezụga onwe gị, kpọọ nkụ n'ihi ya, nọrọ anya site n'ebe ọ nọ n'ụdị ọbụla ma ọ bụ ụzọ ọbụla o nwere ike ịbụ. Ka Chineke nke udo n'onwe ya sachaa unu site na mbido ruo na ngwụsị, kewapụ unu site na ihe ọjọọ, mekwa ka unu dị ọcha dịkwa nsọ wee nye Chineke. Maka mmụọ unu na mkpụrụ obi unu na-arụ unu. Ngwa nweta nke a, ka mkpụrụ obi unu na ahụ unu na mmụọ unu, ka mmụọ unu na mkpụrụ obi unu na-arụ unu
ọzọ ka mmụọ unu na mkpụrụ obi unu na anụ arụ unu ka edezie ya ka o zuo oke, ka ahụta ya na onweghị ntụpọ, ruo mgbe onye nwe anyị nke kachasị elu ga-abịa. Amaokwu 14. Onye na-akpọ gị nwere ntụkwasị obi n'onwe ya ma kwesịkwa ntụkwasị obi, mana ọ gakwa eme ya, mezuo ọkpụkpọ oku ya site na mbuli na idowe gị. Ugbu a, echere m na ọ bụrụ na anyị agaghị na-ewere onwe anyị iwe mgbe ụfọdụ, anyị kwesịrị ịghọtatụkwu ohu n'onwe anyị nke ọma karịa ka anyị ghọtara, n'ihi na ị ma na ị nwere ike ịchọ ihe abụọ dị iche n'otu oge. Otu n'ime ha ziri ezi, otu n'ime ha ezighị ezi. Gị na-eche sị, ọ bụ gịnị na-eme dị m n'ụwa? Achọrọ m ibuli gaa ụlọ nzukọ echi, achọghị m ibuli gaa ụlọ nzukọ echi. Achọghị m iri ihe oriri ụbọchị ụka, achọrọ m iri ihe oriri ụbọchị ụka. Achọrọ m ịgbaghara gị, achọrọ m ị na-ewere gị iwe ruo ndụ m niile. Ọ dị mma, ihe merenụ bụ nke a. Ndị a bụ ndị enyi anyị na ngwụcha izu a: arụ, mkpụrụ obi na mmụọ. Nke a maka anyị nwere ọkụ na-enwu na mmụọ. Nke a tọrọ ụtọ. Ya mere, mgbe a mụrụ anyị ọzọ, akụkụ anyị nke a, akụkụ anyị nke mmụọ, nke bụ akụkụ anyị nke dị n'ime, ka a na-eme ka ọ dị nsọ. Ehichara anyị n'ime, n'ihi na Chineke anaghị anọ ebe ọbụla na-adịghị nsọ. Ya mere, ka ya onwe ya bịa biri n'ime anyị. Ọ ga-ehichachi ebe ahụ ka o nwee ike ịbịa ma biri n'ebe ahụ. A na-amasị m ikwu otu a, ọ na-amasị m ikwu, mgbe a mụrụ anyị ọzọ, anyị adị ime site na mkpụrụ ihe ọbụla nke Chineke bụ. Jọn nke mbụ isi 3 amaokwu nke 9 masịrị m. Ọ sị, anyị na-anata ọkụkụ mkpụrụ nke Chineke kachasị elu, nwetakwa ndụ ọhụụ. Chineke na-abịa ebiri n'ime anyị, ma anyị na-enwe ihe niile nke anyị chọrọ n'ime mmụọ iji too ma tozuo oke ma bụrụkwa ihe ọbụla Chineke chọrọ ka anyị bụrụ. Ya wee sị na ọ ga-asachasị anyị mmụọ. Mana kedu maka onye nke a n'ebe a? Mkpụrụ obi. Ma kedu maka, lee, anyị meziri ya nke ọma, ọ dịghị mma. Arụ, ma ya hụ ụzọ anyị si etinyesi ihe ndị a, mana ahụ na-achọkarị ka o tinye ihe ndị a niile na-ele onwe ya. Lee, ka ọ masị gị, o nwere ike ụfọdụ ihe ndị a bụ nke m, ama m. Nke a bụ ihe mmapanye si na amara m mma. Anyị esi na amara m mma gaa na abụ m onye iberibe, amaghị m ihe, ahụghị m onwe m n'anya. Mana mkpụrụ obi a, m na-agwa gị ezi, ama m ihe gaara eme m ma ọ bụrụ na emechaghị m ghọta mkpụrụ obi m na otu esi tikọta m ọnụ. Ma amụtara m ihe ndị a ọtụtụ afọ ndị gara aga site n'ịgụ akwụkwọ nke nwoke a na-akpọ Watchman Nee. Amụgaghị m ya ebe ọbụla ọzọ n'oge ahụ. A na-agwa m ọtụtụ ihe banyere ndụ m nke nọ n'ime ndụ m, mana onwe nke na-arụpụtara m ọrụ. Amaghị m ihe kpatara ya. Ana m na-anụ maka nkwa niile nke Chineke, ma otu m ga-esi enweta ihe ndị a site n'okwukwe. M na-agbalịsi ike ka m nwee ike ime ozi ọma ọbụla nke m nụrụ mgbe m na-anụ ihe nkụzi. Ma n'ikpeazụ m wee ghọta na ihe akwụkwọ nsọ kwuru bụ nke m na mbụ, na ọ bụ ihe m nwere n'ime Kraịst. Mana ọ bụrụ na o sitebeghị na mmụọ m banye na mkpụrụ obi m, ma bịa mechaa sitezie n'ahụ m pụta ìhè ebe ndị mmadụ ga-ahụ ya, mgbe ahụ aga m enwere onwe m, mana onwe onye m ga-enyere aka. Agaghị m enwe ike imere onye ọbụla ọzọ ihe, ma ọ bụ ihe enyemaka nyere m n'ịghọta onwe m na ịmata na mkpụrụ obi m, anyị niile nwere otu. Ọ bụ uche m, ọchịchọ m, na otu ihe si emetụta m. Mkpụrụ obi gị na-agwa gị ihe ị chọrọ na ihe ị chere na otu ihe si emetụta gị. Ọ naghị agwa gị ihe ọbụla banyere Chineke, ọ na-agwa gị ihe niile banyere onwe gị. Ya mere, mmụọ gị nwere ike ị na-edu gị si ka ị nyepụga otu ihe, ma ọ bụ ka ị gaa ụlọ nzukọ, ma ọ bụ inye onye ọzọ mgbaghara mmehie, ma ọ bụ imere onye ọbụla ọzọ ihe ọma. Mana n'akụkụ gị nke a, n'akụkụ ọhụụ nke ndụ gị a, ị ga-eme ihe ị kwesịrị ime, ịhụ Chineke n'anya ma ị chọrọ ime ya. Ma mgbe ahụ mkpụrụ obi gị asị, echeghị m na achọrọ m ime nke a, achọghị m, n'ezie echeghị m na ọ bụ uche ọma, n'ezie ha anaghị emekwarenu gị ihe ọma, kedu ihe iji chọọ ime otu ahụ? Mgbe ahụ ihe i jiri gaghị eme ihe ahụ wee batawazie. Ma mgbe ahụ o nwere ike ahụ gị chọrọ idoru ala zurute ike, ma ọ bụ rie ihe, ma ọ bụ ihe dị otu ahụ.
ma ị ga-aghọta onwe gị na ọ na-eme naanị ihe ị kụziri ya ime. Ọ naghị eme ihe ọ bụla ọzọ. Ọ na-ekwu eziokwu daa iberibe ma ọ bụghị ma ị zụrụ ya ma dowe ya n'okpuru oge niile. Nke a bụ ihe Pọl ji sị, ana m ejide onwe m. Ma lee ka m gwa gị otu ihe. Ọ sị ya, ana m enyeju onwe m afọ. Ọ sị, ana m ejide anụ arụ m. Mkpọpụta ha dị otu, mana ọ bụghị otu ihe ahụ ka ha bụ. Ọ bụ ihe na-enyere anyị aka ịghọta nke a. Pọl kwuru ihe banyere ya n'akwụkwọ Rom isi 7. Ịgụọ Rom isi 7 amaokwu nke 15. Site ebe ahụ ruo na ngwụsị ya, ị ga-eche ọ ma ihe m na-ekwu banyere ya. N'ihi na Pọl sị, gịnị bụ nsogbu m? Ihe nke m chọrọ ime, anaghị m eme ya. Ihe nke m na-achọghị ime, ana m eme ya. Nke a bịa dị ka ya na onwe ya ọ na-akparịta ụka. Ya sị, ọ bụrụ na m achọghị ime ya ma ana m eme ya, mgbe ahụ ọ gaghị abụcha na ọ bụ m na-eme ya. Ọ ga-abụrịla iwu nke ime mmụọ ndị ọzọ na-aga ijem n'ime m na-eme m ka m na-eme ya. Ya wee gaa n'ihu na-aga n'ihu. N'ikpeazụ ya sị, onye ga-anapụta m n'ọnọdụ nke ọnwụ a? O ekele dịrị Chineke. Ọ ga-eme site na Kraịst Jizọs. Ya wee gaa na ndị Tesalonaịka isi mbụ sị na aga m asacha mmụọ gị, mkpụrụ obi gị na anụ arụ gị. Aga m eme ya. Aga m emezu ọkpụkpọ oku m site n'ime gị ka ị dị nsọ. Anyị na-asị Jizọs bụ onye mbido na onye mmezu nke okwukwe anyị. Akwụkwọ nsọ na-akụziri anyị n'akwụkwọ Filipaị isi mbụ amaokwu nke 6 na onye bidoro ọrụ ọma n'ime anyị zuru ka e mee imezu ya ma weta ya na ngwụcha ya. Mana ọ bụrụ na Chineke ga-eme ihe ndị a niile, mana azọpụtala m kamgbe afọ 25 ma m ka nọ na mmehie. Ọ bụrụ na azọpụtala m kamgbe afọ 25 gara aga ma m nọtụkwa na mmehie. Ka m lee ndị nọ ebe a. Ọ bụrụ na azọpụtala m afọ 25, onye ma ihe m na-ekwu maka ya. Gbaa nwere ihe na-ezighị ezi. Ya mere, gịnị mere Chineke kwere nkwa na ọ ga-eme ya? Mana ọ bụrụ na ọ naghị eme, nke a pụtara na ele ihe ewu nsogbu. O nwere ike ịma otu esi adabere na amara Chineke. O nwere ike ịma otu esi adaberechasị na ya. O nwere ike ị na-agbalị ime ya onwe gị, ma otu esi anata amara ya. Mana ọzọ, o nwere ike anyị anaghị enwe mmekọ ma ọ bụ nyefechasị onwe anyị nye mmụọ nsọ. Ọ na-amasị m ikwu mgbe niile na anyị na Chineke na-emekọrịta ihe. Chineke nwere akụkụ nke ya, ma anyị nwekwara akụkụ nke anyị. Chineke agaghị eme akụkụ nke anyị, anyị onwe anyị agakwa na-eme akụkụ nke ya. Amen. Chineke agaghị eme akụkụ nke m, agaghị m emekwa n'akụkụ nke ya. Mana ana m etinye onwe m na nsogbu mgbe m na-achọ ime akụkụ nke Chineke. Mana agbalịrị m ịgbanwe Dev, mana ọ rụpụtaghị ọrụ. Amen. Agbalịrị m ịgbanwe ụmụ m, nke ahụ arụpụtakwa ya ọrụ. Anyị na-agbalịsi ike ime ihe anyị na-enweghị ike ime kama anyị ga-eme ihe nke anyị ga-emenwu ma hapụ Chineke ka o mee ihe nke anyị na-agaghị emenwu. A na-akpọ nke a ntụkwasị obi. Chineke chọrọ ka anyị kpọrịa ndụ na njem a. Ya mere, gịnị bụ akụkụ nke anyị? Ime ekwenyere m na akụkụ nke anyị bụ ịmụ otu esi ekwe ka mmụọ nsọ na-edu anyị. Ma mgbe anyị chọpụtara na mmụọ nsọ na-edu anyị ime ihe ma ọ bụ emela ihe, anyị ekwesịghị ịlụ ọgụ lụsa ya. Ihe anyị chọrọ bụ inyefechasị onwe anyị mmụọ nsọ. Ihe anyị chọrọ bụ ikwu, ọ dị mma ịma ihe karịa m, ịgbagharị ugwu a ruo ọtụtụ oge. Gịnị ka m ga-eji na-achọ ka m nwere ụzọ m wee gagharịa ugwu a gburugburu ọzọ? Gịnị mere agaghị m ekwe na ịka m wee mara ihe ịma ihe ị na-eme ma hapụ ya ka ọ gaa? Anyị na-eme isi ike mgbe ụfọdụ. Ọwa ya anaghị eme isi ike mgbe ụfọdụ. O nwere ike unu anaghị eme, mana ama m na ana m eme mgbe ụfọdụ. Mmụọ nsọ Chineke bụ onye ozi na nsacha. Mgbe akwụkwọ nsọ kwuru okwu banyere nsacha, n'ezie esachala anyị n'ime mmụọ. Ọ na-ekwu banyere nsacha anyị nke zuru oke. Mmụọ si n'okwu nke ọzọ, Chineke chọrọ, ọ bụrụ na m ga-ekwu ya otu a, ọ chọghị ka etinye ya na ihe okpokoro nke mmụọ a. Ọ chọghị ka o biri n'ime okpokoro mmụọ nke ụtụtụ ụbọchị ụka, ebe anyị na-ahapụ ya nkeji 45 kwa ụbọchị Sọnde, ma pụọ ụbọchị ndị ọzọ n'izu. Anyị ewere olomgbo ihe ederede konye n'olu anyị ma gaa n'ihu na-eme ihe anyị chọrọ na ihe masịrị anyị mgbe niile. Nke a abụghị echiche Chineke banyere ndụ anyị. Echiche ya bụ ka anyị zụọ ọmụmụ anyị site n'okwu Chineke nke ga-abịa nwegharịwa mkpụrụ obi anyị. Ma mgbe ahụ okwu ahụ ebido na-arụ ọrụ na ndụ anyị,
ọ na-agbanwe uche anyị, ọ na-agbanwe ihe anyị na-achọ ma bido na-achịkwata otu ihe si emetụta anyị, mana ọ naghị emekarị ma anyị asịghị o Chineke, nke a bụ ihe m chọrọ n'ime ndụ m. Ime otu ihe, Chineke dị nwayọọ ma ọ gaghị akwabata ihe n'ebe anyị nọ. Anyị ga-achọ ya. Ọ bụrụ na ịmụ okwu a bụ nsacha, nke bụ otu okwu nye ịdị nsọ, mgbe ụfọdụ na-ekwu maka ịdị nsọ, ndị mmadụ na-adị ama jijiji. N'ezie, akwụkwọ nsọ si na ịdị nsọ bụ ụgwọ ọlụ. Ọ bụ ụgwọ ọlụ mgbe ị na-ebi ndụ dị nsọ. Ọ bụ ụgwọ ọlụ n'ihi na onwe gị agaghị na-ama gị ikpe oge niile banyere ihe ndị a niile nke ị na-anaghị eme. Ị maara na ị naghị eme ha n'ihi na Chineke gwara gị na imewe ha ma ọ bụ gị emela ha. Ị geghị ya ntị, ugbo ị banyela na nsogbu, obi na-ajọ gị njọ banyere ya. Onwe onye chọpụtara ihe anyị ji nọrọ n'ebe a. Ọ dị mma, onye ọbụla ma n'ezie. Ya mere, aga m achọ iwere ohere n'ebe a ịgụrụ unu nkọwa ya banyere okwu a bụ nsacha site n'akwụkwọ nnyocha nke Vine Greek. Nke a abụghị ihe nke m wetere. Nke a sitere n'aka ndị kwesịrị ịma ihe a na-ekwu banyere ya. Ọ na-amasị gị na-atụgharị ndị maara okwu a. Nke a sitere n'aka ndị ọkachamara. Ya mere, nsacha pụtara nkewapụ wee nye Chineke. Ajụjụ mbụ m chọrọ ịjụ bụ, ị kwenyere na ekewapụtara gị nye Chineke? Ọ bụghị gị nwe onwe gị, akwụrụ ụgwọ wee zụọ gị. Akwụkwọ nsọ si na akwụrụ ụgwọ gị site na ihe dị oke ọnụ, bụ ọbara Jizọs Kraịst n'elu obe a nke nọ n'elu ebe a, nke m si ha tinye na ngwụcha izu a, n'ihi na achọrọ m ị na-aga n'iru ichetara ndị mmadụ ụgwọ nke Jizọs kwụrụ na nnwere onwe nke anyị nwere mgbe a kpọgburu ya n'elu obe. Ya weta ahụhụ, gbaa ọbara, ma nwụọ, ma kwụọ ụgwọ mmehie anyị. Amen. Ya mere, ekwesịrị m inwe nzaghachi nye nke ahụ karịa ị na-atụfu ndụ m ime nnọọ ihe m chọrọ ime. Ana m ekwukarị na ọ bụrụ na Chineke achọghị anyị n'ebe a, ozugbo a zọpụtara anyị, ọ ga-akpọrọ anyị banye n'ebe ya. Mana ọ chọrọ anyị. Anyị bụ aka, ụkwụ, anya, aka, ọnụ, ntị nke Jizọs. Ọ na-agwa ndị ụwa okwu site na anyị. Ya mere, iwezụga gị iche nye Chineke. Ya mere, ọ sị ọnụ ahịa nke ndụ ma ọ bụ ụdị ndụ nke a na-ebi, nke kwesịrị ndị ewezụgara iche wee nye ya. Nke pụtara na ọ bụrụ na ewezụgara ya iche nye Chineke, o nwere ụdị ndụ nke ya na ya na-eso aga. Ya mere, anyị agaghị aga ụlọ ụka ụbọchị ụka wee bịa na-ebi ndụ na-adịghị nsọ, na-abụghị nke Chineke. Ụdị ndụ anyị na-ebi kwa izu. E nwere ụdị ndụ nke anyị na-ebi. Ọ bụrụ na anyị bụ nke Chineke, anyị na-eche echiche n'ụzọ dị iche, na-ekwu okwu n'ụzọ dị iche, anyị na-eme ihe n'ụzọ dị iche, anyị gbaghara ndị mejọrọ anyị, anyị agaghị na-ewere ha iwe, anyị agaghị edewe ihe niile anyị nwere nye onwe anyị. Anyị ga-amụta otu esi enwe ọṅụ n'inye enye, nwee obiọma n'ebe mmadụ nọ. Anyị ga-achọ imere ndị mmadụ ihe. Ọ ga-abụ akara n'ime ndụ anyị ịhụ mmadụ ole anyị ga-enyere aka ka ha nwee obi ụtọ. Anyị agaghị echere naanị onwe anyị, tụkwasị obi naanị na onwe anyị, na-eche naanị ihe banyere anyị. Anyị kwenyere na anyị bụ nke Chineke, ma anyị na-ebuli kwa ụbọchị si Chineke, lekwa m, gosi m ihe ị chọrọ iji m wee mee taa, gosi m ihe ị ga-eme site na m taa. Abụghị m nke onwe m, abụ m nke gị. Ihe Jizọs kwuru masịrị m. Akwadorele m gị anụ arụ. Ma nke a bụ ogugo anyị kwesịrị iru ugbu a, mgbe e mejupụtara anyị site n'arụ nke jupụtara na Chineke, dịka ihe Pọl kwuru n'Efesọs 3:19, ka anyị bụrụ arụ nke e mejupụtara ma wụkwasị Chineke. Ana m agwa gị, mgbe ị ruru n'ogugo, mgbe ị na-achọghị ime ihe nke gị n'oge niile, ndụ ga-abịa dị ezigbo ụtọ, dịkwa ịtụnanya. Mmadụ ole n'ime unu ma ihe ọkụ nke ntụziaka bụ? Ọ bụrụ na ọ chaa akwụkwọ ndụ gị gafere, ma ọ ka acha odo odo, ọ na-adọ gị aka na ntị na ọ gaghị adị mkpa ka ị gafee, n'agbanyeghị na ụfọdụ n'ime anyị ga-achọ ka ha gbafere tupu ya acha uhie uhie. Ọka ahụ chazi uhie uhie, ọ pụtara kwụsị. Ịma, ekwere m na mmekọrịta nke anyị na mmụọ nsọ enwekwara ọkụ na-acha akwụkwọ ndụ na nke odo odo na nke uhie uhie ma mgbe ọbụla a na-enwe ịdọ aka na ntị, ị ga-akpachapụ anya maka ya. Mgbe a sị anyị gawa n'ihu, na mgbe anyị na-anụ Chineke na-asị kwụsị, emekwele nke ahụ, ọ bụrụ na ime ya, ị ga-abanye na nsogbu.
achọrọ m ka ihe na-agazi agazi na ndụ m, ọ wee chọghị ya. Ya mere asachala anyị kwesịrị ibi ndụ nke kwesịrị ihe akpọrọ anyị ime. Ma nkọwa toro ogologo, ọ gara n'ihu ikwu ọtụtụ ihe, mana ana m ahụ n'anya ikwu akụkụ nke a ga-esite n'aka Chineke wee mụta nsacha dịka ọ na-akụzi ya site n'okwu ya. Ma gee nke a, ọ bụ onye kwere ekwe ga-achọ ya n'eziokwu na agaghị ehe ụzọ. Ya mere n'okwu ọzọ, agaghị m enwe ya ma ọ bụrụ na m achọghị ya, ma ekwesịrị m ịchọ ya n'ebe ọ dị ike nke ukwuu. Ngwa gee nke a, akwụkwọ nnyocha nke ndị Grik. Agwa nke ịdị nsọ a abụghị ihe nkụzi, enweghị ike inyefe ya ma ọ bụ tinye ya n'ime mmadụ, mana ọ bụ ihe nke otu onye na-enwe, nke a na-arụlite nwa obere site n'irubere okwu Chineke isi. Ugbu a ka m gwa gị otu ihe: ị nwere ike ibute ọrịa mana ị gaghị ebute ahụike. Ị gaghị arụsi ọrụ ike, ị gaghịkwanụ ahapụ ịdị nsọ. Ha abụọ na-agakọta ọnụ. Ị nweghị ike ibute ịdị nsọ. Ị nweghị ike ịga ụlọ nzukọ gaa nọrọ ọdụ na-ege ntị ka m na-agwa gị okwu, ma ọ bụ onye ọbụla ọzọ na-agwa gị okwu, wee chee na nke a ga-eme gị ka ị dị nsọ. Gị mụọ ihe, gị mee nhọrọ site n'ụzọ nke ihe ị mụtara, ma n'obere n'obere, site n'ụbọchị ruo n'ụbọchị, agwa ebido na-agbanwe. Ịma, anọ m na-eche ụzọ dị mma m ga-esi kwuo nke a, mana nke a masịrị m. Ihe nke m nwere n'ime mmụọ m dịka onyinye amara si n'ebe Chineke nọ. Ị na-aghọta, ị nwere ihe niile ị chọrọ n'ime mmụọ gị n'ihi na o si n'ebe Chineke nọ, nke a zụtara site n'ọbara Kraịst. Mana nke a bụ ebe ọ nọ, n'ime mmụọ gị. Ma ebe ahụ ka ọ na-anọ, ọ bụrụ na ya amụtaghị otu mmụọ nsọ si edu mmadụ na otu esi ekwekọrịta nye Chineke. Ihe m nwere n'ime mmụọ m abụghị agwa m, ọ bụ ọnọdụ m n'ime Kraịst. Ihe a bụ onye m bụ n'ime Kraịst. Nke a abụghị maka otu m si eme ihe, ma ọ bụ otu m si akpa agwa na otu ndụ m si emetụta ndị ọzọ. Ya mere ọtụtụ mgbe anyị na-anụ ihe nkụzi banyere ihe bụ nke anyị n'ime Kraịst, anyị kwesịrị ịmata ọ bụ nke anyị n'ime Kraịst. Ọ bụrụ na anyị chọrọ ya n'eziokwu ka o metụta ndụ anyị na ndụ ndị ọzọ, mgbe ahụ ọ ga-apụ site n'ebe a gaa bido na-achịkwata mkpụrụ obi anyị, ma bido na-achịkwata omume anyị. Ahụrụ m nke a n'anya, ọ masịrị m, ana m ekwu ya, mana ọ masịrị m n'ihi na edere m nke a n'elu ya. Ugbu a gee ntị, nke a, ihe m nwere n'ime mmụọ m bụ ihe Kraịst mere na m. Otu m si ebi ndụ m bụ ihe m na-emere Kraịst. Amen. Ihe m nwere n'ime mmụọ bụ ihe Kraịst mere m. Ma mgbe mmadụ kpasuru m iwe wee na-agagharị m, ma achọghị m inwe obiọma n'ebe ha nọ ọzọ, ma achọrọ m ịgba asịrị gbagide ha, achọrọ m ịgwa onye ọbụla ihe ha mere, ma m na-enweta ọkụ na-acha uhie uhie. Unu ọ na-esonye m? Ọkwa ana m ahapụ unu? Ma m na-enweta ọkụ na-acha uhie uhie n'ime mmụọ m. Mba, anụla m okwu ahụ. Anụla m ebe ahụ mgbe onye ozi ọma ziri maka ịgbaghara ndị mmadụ. Anụla m ozi ọma ahụ ugboro 20. Oge eruola m ji eme ya. Amen. Ịma, anyị mafere onwe anyị ihe n'ụlọ nzukọ. Mgbe ụfọdụ ọ na-adị m ka anyị eziri ozi ọzọ, ka anyị bido na-eme nke anyị nụrụ anụ n'oge gara aga. Amen. N'ezie, ọ bụrụ na ị chọrọ ka mmụọ nsọ na-edu gị na-atụziri gị aka, ihe mbụ nke anyị kwesịrị ime bụ ịmara ya. Otu ụzọ ị ga-esi mee nke a bụ site n'ịgụ okwu Chineke. Nke ọzọ bụkwa inye ya oge. Ka m kwuo na ọ bụrụ na ị nabataghị Jizọs Kraịst dịka onye nzọpụta gị, mgbe ahụ ị nweghị mmụọ nsọ ka ọ na-arụ ọrụ na ndụ gị. Ọ chọrọ ime nke ahụ. Ọ bụrụ na ị chọrọ ịnabata Kraịst dịka onye nzọpụta gị, o nwere akara nọ na ihe onyonyo gị. Ma ana m agwa gị ka ị kpọọ akara ahụ, o nwere onye ga-anọ ebe ahụ inyere gị aka, gị bido ibi ndụ gị n'ụzọ dị ọhụụ. Anyị hụrụ gị n'anya, anyị na-ajụkwa maka gị, anyị chọkwara ka ị nwee ndụ nke kachasịcha mma na ndụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.